It is in a far and white.
the ABS. Political rally, give me burial, child dedication, whatever ceremony needs here for indoor and outdoor service. And you can roll white right now. Number one, one of our formers in the shop. For this school, well, I never like you to brag, but on the same. Who's your turn? Say, oh, yes, that's the coach. Coach, my God. Keep on the improvement. The Lord will bless you. In the mighty name of Jesus. No more. Those who don't hear me, I don't know. Yeah, you know what? You're not going to your way. Look at us. Naya.
Abụ Mr. Boniface Ogbuonwu n'onye na-asị Chikere Odogwu. Biko kọwara anyị ka obi dị gị n'ụbọchị nke taata nke bụ eziokwu na obi na-asọ m ụsọ nke bụ eziokwu na ndị obi na-asọ m ụsọ n'ihi na nwa nwaanyị na-ejebe di ya so adị m happy. Ke ekpere ị na-ekpe nwa gị nwaanyị a? Ekpere na-ekpere nwa nwaanyị bụ na ọ ga-adịrị ya mma be di ya. Ekpere na-ekpere ya bụ Chineke kwuru na onye ga-atụ egwu ya sọpụrụ ya anya abụrụ ya ife a na ya sọpụrụla onye a na Chineke ga-egozie gozie nye na di ya gozie ihe ọnafa na-eme dị mma
ọ ya aga ọfụma n'aha Jizọs. Amen. Nna anyị ndị niile bịara isoro gị ṅụrịa ọṅụ n'ụbọchị nke taa ka ekpere ị na-ekpere ha. Ana m ekpere fa bụ onye mụtara nwa oge ruru Chineke oge Chineke ruo nwa pụa, ndị mụtara nwoke oge Chineke ruo fanụta di anọ ga-adịrị fa mma. Okwu ọnụ fa ji bịa ebe fa ga-eji ya na ndụ n'aha Jizọs. Amen. Thank you. Mọmị anyị ekene gị. Ya bịa. Mọmị biko ka ị gwakene anyị onye bụ. Abụ Mrs. Ogbuọnwụ Ndaka. Ọgụ a bụ nne nke nwaanyị na-agba nkwụ taa. Yes. Daalụ nne. Mọmị biko ka ị gwakene anyị ka obi dị gị ka na kedu ife iche maka taa emume taata na-eme. Obi m daa nwere tata bụ ụbọchị na-ekele ada nwaanyị bụ Chinyere Ogbuọnwụ. Tata ka m na-aranye ya na-ebinye ije di. So obi m sọsọ anwere. Yes. Kedu ife iwere ike ịgwa ndị bịalụ taata? Ndị niile bịara ebe a okwu ha ji bịa ka a ga-eji bịa na. Okwu ha ji bịa ka a ga-eji bịa na. Kedu advice na-enye nwa gị nwaanyị na ezinụlọ ya? Nwaanyị dịka a na-aba n'ezinụlọ ya, ana m arịọ ka Chineke na-enye lefa. Enwe mkpụrụ nke afọ. Bless afa. Ya bụ akụ na ụba. Ka wee nwee ike ịzụ ụmụaka ga-enyere m aka. Ka anụ dị wee ịfụnanya n'ebe fa nọ. Daalụ nne. Unu afụgo na onye mụ na ya nọ n'ụbọchị nke taa. Ezido biko gwa ndị be anyị onye bụ. Ndị be anyị ekere m ụnụ mụ bụ Nze Uche Nwaọra, onye isi ụlọ ọrụ mgbasa ozi Anambra Broadcasting Service. Ife a na-etukwanụ m wee zu udo n'Enugu Ukwu na Ụmụnri. Daalụnụ. Anyị bịalụ ka onye ọrụ anyị bụ Mrs. Nneka Ogbuọnwụ, onye ahụ onye isi na ngalaba ndị na-efu ihe gbasara ego na ABS, ọ na-ekeri ya dị nwaanyị. A na-anụ Nneka n'ugbo ebe anyị nọ taa, mana Nneka bụkwa onye Enugu, mụ onye Enugu Ukwu, so ndị ụlọ ọrụ anyị wee duru ndị ụlọ ọrụ anyị na mmadụ erike wee duru ndị ụlọ ọrụ anyị bịa ka anyị si eme na ABS. Ịma ndị oyibo si na one love, ịfụnanya, onye mee anyị bịa kwudoli ya maka asị family that stays together. Iri Ijeọma ikerego m iri Ijeọma na-eme good morning na Anambra na ABS, so ị na-anya mmadụ erike asị ka anyị bịa kwudoli onye ọbụla ọ ya ka anyị bịa imeta. Afọ m bụ Kate Aiji Okeke. Daalụ nne. Mọmị biko kedu ka ife iwere ike ịgwa anyị maka emume a na-eme taata, omenala Igbo a na-eme taa, ka ife iwere ike ikwu maka ya? Ikwugoni anụ omenala ịma na Igbo Africa, particularly Igbo, ndị Igbo culture for all the very rich, and all I witness about today. Obi ndị bụ aṅụle bụ aṅụle na nso wee fịa m ife ndị m amachara dị sef na na-eme n'ala Igbo afọ m ya tata, so obi ju m aṅụle. Daalụ nne. Afọ m bụ Chineke Nta, onye otu anyị, Director of Finance anyị na ABS, ka nwa ya nwaanyị a na-agba nkwụ nwa ya nwaanyị, so anyị wee sị ka anyị bịa nọnyere n'ọka anyị si eme. Ife m ị na-anya ife na obi m bụ aṅụlị, ọ bụrụzi Paulina nọ aṅụlị. Yeah. Oh, thank you. Ịma na tata ka anyị bịara ịkpọlụ gị. Ịgwakọnụ m kedu ka obi dị gị tata ife a na-eme? Obi dị m sọ aṅụrị na ụbọchị taa abịala ịkpọrọ m ndị be mkpọrọ ogwu Akwata local government area, so obi wee dị m sọ aṅụrị. Ọkụ obi dị m. Onwelezi ife ọzọ ime ihe kwu. Daalụ nne. Lọlọ mmadụ ka ime ihe na envelope. Daalụ. Biko gwa anyị onye bụ. Afọ m bụ Eze Udo Arinze, onye Mkpologwu. Biko ka ihe ị bịara ugbo ime n'ụbọchị taa? Abịa mgbankwụ nwaanyị Chinyere. Ka ekpere ị na-ekpere ezinụlọ gị na nwunye gị? Na Chineke ga-akwụghachi ha onye ọna gbara mbọ niile ha gbara ịfụ na ụbọchị taata nwere isi, ọgọ nwoke na ọgọ nwaanyị, mbọ niile ha gbara Chineke kwụọ ha ụgwọ dịka ụgwọ ọrụ ha si dị n'afa Jizọs. N'ikpeazụ ka nkwa ị na-ekwe nwunye gị? Nkwa na-ekwu ya na mama m onye obi. Ngwa ndalụ. Anyị nọ ọlụ. Na onye na-agba egwu, ndị be na-afụgo onye na-agba egwu. Ụmụ ochie na-akọ ma agba egwu. Daalụ n'ụlọ ndị be anyị. Si nọnyere anyị na social diary nke ụbọchị nke taa. Ama m nwere obi aṅụrị lie nne na traditional manager anyị bịara tata. Nke Arinze na Chinyelu Melu. Olugokwa ntọnụ gị anyị eji wee mee nke gị. Biko ka ịgba anyị. Ka m ebunye mmanya. Ngwane mmanya buru.
anyị ekele ụlọ anyị na-ekele unu ya esonyere anyị n'izu ụka ọzọ na Anambra Social Diary. Unu chesokwa n'afọ mbụ Desmond Ifeanyị. Afa mbụ Ifunanya Okonkwo. Anyị na-ewetara unu ihe mma na ABS TV. Channel 24 na TV station. Ya na Channel 113 na Star Times. Ka pịachikwa anyị ebe a tata. Ka emesịa nụ ndị be anyị. Daalụ.